Igbo ya die njirimara Igbo ya die kedu mgbe ya dị mee July 25 were 27 nọ ya na akpọtụ ebe ka ya dị mee Igbo Community Association of Nigeria building number 2425 na Customosi Road Miskiti Texas ka ya dị mee kedu ụdị emume ya emeni ya akụkọ iho ya dị haịlafụ eji mara Igbo ya dị ịgba mmọnwụ ya gbakwa mụnwa na onwe m mmọnwụ chiri fada emekwukwa mmọnwụ erimeri na-esi mesi ejiri mara Igbo n'ejije eji mara Igbo ya dị oji ji n'ọnwa oche ọjị ya nọ n'isi oche ugwuarụ okodogwu Igbo gbagotebenu ọnụrụ ya ka kwaribie ọnụrụ ya ka aribie ọnụrụ be nwanna agba n'ọsọ ndị tinyere aka n'ọkwa sa Dr. Chris Ifemeche prezidenti anyị Igwe eleti nze Dr. Chumaka Ọzọkpala chairman planning committee ọnụrụ ya ka kwaribie